Ndị Igbo ekene m unu bụ ndị ọma njem ọnụ n'ụbọchị nke taa ekene m unu na-asị na-adịlụ nwoke ma dịlụ nwaanyị mma na-asị nke onye chere na zelu biko na o nwere vidiyo n'efere mba ụwa mụọ ma ihe na-esere nwanne anyị nwoke nwanụ n'akụkụ ebe anya na Matthias Ezeaku mgbe na-asị biko ka m wetara unu amamihe a na-akọ ma ihe Matthias mere ya biko achọrọ m ka unu n'ọnụ ya bụ nwanne anyị nwoke nọkwanụ na mba ofesi maka na mkpu na-eti mana ndị be a na-asị na iko onye ji ama ka ya eji wee manyere ya na-asịkwa na-asị na nwata sị na nne ya arala ụra nyenwekwu n'ụlọ ama ndị a n'anya ebe na ọta ya si ogologo ntutu ta asị na ndị ụka ama nzuru ike nyenwekwu ndị mmadụ ama ahapụkwana ya bịa nwekwu wee zuo ike maka na ndọrọ ọchịchị anụ ha na ha adọ amaghị m mgbọsị ya bụ ihe ya ebe wee na-asị biko soro unu menekene vidiyo nwa amadi anụ nwa ebe a ka unu nụ ihe okwu regarding Matthias Ezeaku soro unu nere ya vidiyo ka unu fụ. Matthias Ezeaku, eze nzuzu, eze nkwugheri, onye eriri eri na-akpọ mmadụ onye eriri eri. Matthias, agwa isi na Christianity bụ your problem. No Christianity mere na Africa adịghị develop. Every time ekpụrụ Christians n'ọnụ. Amaghị m your target ọka. Na anyị fụrụ anaghị ozugbo ma mapụzi anyị ka ọka anyị gbabaziere gị ọsọ n'ilu akwụkwọ a. Every time only for saying about Christian Jesus. Kedu ife bụ your problem? No Christian, you know Nigeria anya otu o si wee dị. Wee sị na Christianity bụ problem Nigeria. Mgba ka ngosi gị obodo ka ikirigoro obodo a ikirisizie ya ngwa gị ife nche ịgwa gị na ndị followers gị. Ị na-afụ obodo ịnyagide moto ruo ebe ahụ dere gị stop ị na-afụ obodo flag a na-efe n'elu na ya ọfụma gị na ndị followers gị nwee ike ịgagide zọta aja ihe akwa local place ka nnọ ya abụọkwa the main street ya just a very local place ka nnọ. Matthias obodo ahụ gosiri gị bụ USA. Christian population obodo a karịrị the entire population dị na Nigeria. Obodo a Christian population ha dị over 200 million, about 215 million. Akwa efu ka be ha dị. President ha bụ onye Christian ka ọ bụ. Ama m ike ya wee mara ife. Every time you know make people believe that na ndị a wetara anyị Christianity were ya guchazie anyị wayo nazie na befa mena ya na befa. And the Matthias obodo ahụ gosiri ike na ya ọfụma. I bet you moto ị na-anya na Nigeria akarịghị Toyota, Lexus or Benz. And ị chọrọ igo the moto American spec gị go. Ị chọrọ go ya from America. Ebe ndị na-amara ife, ebe ndị Christians na-amara ife nara na-afọziere gị wee nenesi anya ebe ihe igoro ya mbọsị igoro dị moto ị na-agba mmanya igogo brand new moto ka m gaa side a na igogo brand new moto ị na-celebrate tụsa anụ meseji a Matthias m ga-agwa gị okwu today achọ nke o rute gị aka. It's not Christianity will problem Nigeria, problem Africa. I challenge you today. More government will problem Nigeria, Africa nina. It's not about say. Contact me anytime, any day. I will challenge you. Email ya mo yeso give me Omenala Igbo Ezeaku. On open mmeri again na that debate. Matthias. Ngeso zigi. Ige delete pictures niile, my video niile, ma mekwa apologize to all the Christians. Delete a video niile mere against them because mara ife. Ọ bụ na ịma ife ị ga-ama that you cannot talk about civilization without talking Christianity first. Ndị anyị ji eme aza followers, ekpokọrọ followers, in the name of na ị na-agwọ ndị mmadụ ọya.
The first hospital I run in Nigeria, all Catholic Church in 1895. You might if again and the followers again. Ekwu no in ha na ekwere gị n'isi na akụrụ gị aka right on sir. Right on sir. You nwere ike ikwu maka civilization na Africa. Ghara ịkpọ church afa. Schools bụ church low schools. Best hospitals in Nigeria today. Bunde pass through teaching hospitals. Teaching hospitals in the church. Best schools anywhere like Christ the King, CKC, and the rest of them, all church. You cannot talk about civilization without it. If first you could go to Christianity, you put in a course on Sako rubbish. No, but they are obodo. I'm going to pay the rule of law. We are Christians. Oh, but you never obodo. Huh? You can't follow us. You can't know obodo. You know obodo. And you want to be visa America? Can you get a free liberty? If you are not obodo, you just see my video next time. You want to feel you queries in a query. You want to only believe in a one mother, only believe. But what if you are now even on Facebook, you never saw some bottle. You may say some bottle from Monday to Friday. Saturday, you tell London mother, don't forget to worship with us at Omenala Igbo. Carry your teaching. Actually, me met a lot of people are not today on this video. Can go on this guy on Eso is a foolish person on what he knows nothing. Matthias Ejiofor direction is a clueless human being. Now we are not about the clueless. Only one direction. Only about one again. And I think an example of reason into Quaggan Matthias is clueless on one direction. You have to go. Eban no na. Cross the main road. No. Full details about Matthias. Chia message. Kultur Matthias aka. Time has come when I want the Christians can defend our faith. Otu and the Muslims say me. We cannot be intimidated by any motherfucker. We follow Matthias. Matthias is a school. Kedi firma. Kobego ke pata. And a Christianity and a people that matters. And a somebody like Cosmos Madoka, a billionaire, Patarego. They preach the gospel of Jesus Christ in the street of Nigeria. A billionaire, Ezeaku, Ezeaku. One night, Iri Ji Ezeaku. Do you know the meaning of Ezeaku? Ezeaku means king of wealth. But one naira. Do you have the moral conscience or the moral right in a preach? Do you have money? Huh? Are you wiser than Cosmos Madoka? Founder of Kultur's group. He can exposed in life. What do you know? Matthias, you were a clueless motherfucker. You be idiot. Shut the fuck up. Huh? How about you no kutu and echo? Na na choose my intimidate. Matthias be followers corner cho. And can go reason what you happen to this guy Anwalife. Okay now. Give me boy Nelson Matthias. Jugodi Matthias. Obolo that na chani na abu Christians. 51% of Christians in Nigeria. She are now. Join the Agibro member of Omenala Igbo. How will that change our life from the present situation in Nigeria? Matthias is like somebody who put a moto. Na Lagos. He have a simple illustration. Can we open each page? Can we give Matthias name? A simple illustration. Obu put a moto. Motor, Nordica group. You have Gospel of Truth. Yeah, boy. Now I know about the driver of the bus. Destination Lagos. On another business center in Anambra State. Now, can go outside there. Actually, very quiet. Let me educate you guys. The followers, Matthias.
Now, Matthias been a load boss. Boss have a vehicle. Honor in place of the group, Facebook group here. Now, but the driver. Obiana na work at send them money load that boss. Now, Lagos. Lagos, beginning federal government. Now, instead of Matthias and we got a lot of population, let's say, now that boss Ejiofor, because when we get enough followers, you move to Lagos. Yeah, Matthias Imebo. Oburu no turn or back in Anambra State. Anambra State beginning, Omenala Igbo. Instead of people followers here, fight about the common enemy and we help the government. Oburu no not back to the days of our forefathers. Can you look at that situation they see when Yala Ejiofor or religion but the problem. Africa. You will go followers. In our people, in the Christians, in the Namalife. Can we go followers? Build the person to champion. No, you look at so fight about the government. You turn or back. Get to another religion, cable the founder. If you are the Namalife, if you are the Namalife, I was here in Kitty, well, I now China Facebook. Time has passed. Why can I just people like you that kind of privilege? And one on one access to Facebook a lot. You cut your Christianity. I have walked out for what you are going on able. You have our fundamental human rights. Even the government I have say on your Bolokima, in the name of needing help people, before you help what people, you boost a category on now. You cut it quiet, what you are in a hospital in the Christian solo. About Christian solo hospital in Nigeria. First hospital alone. No education. You can move in a hospital. A woody kage. In a mife example of here a PDP ABC name. When you grow blame 1 year, in a blame in the ocha with a regular religion. Man, you dare blame you want to work near use your brain. May feel questioning. They make their give what they call their own language. They make a man on Bahana Trogasi, Nambana, Wagazoku. The reforms was the camera. Ah, if I didn't know what they give original, if I using a buffer, if I had using a buffer, exactly the same way I say use your car with the Ranyaba. Because the problem, get pro Christian no, as if not Britain on the with the Ranya, where ya, Busizia and Wayo, top is here, na buffer. Or the qua. Nabenda. So, Carifina, what are you talking? Share this message. Tag ya Matthias and followers ya. Kahama no ya bu onyo rikobo. Ina chozi me. Can we how many religion in Nigeria? One religion. It's in a Monday. What give the Christians here? What give fa? Lutheran Friday, Saturday. Even on your Facebook, you post to. Don't forget to worship with us. Una use go bro. Worship with us, with you, where? Now your own church. You must say, Matthias, you must say, we are out for you. I am going to go to the peace. Ọzọ dịka Igbo ebe na na-eso na-emecha vidiyo anụ biko na nyela aka na-agbasa nya bụgozi na-subscribe kwa na this channel na-agba notification ọnụ kunu so la na-enweta notification mgbe ọbụla anyị tile vidiyo fụ ngwa na-asị na adịrị nwoke mma dịrị nwaanyị mma ka anyị nwere mgbe ọzọ